My people, this is Umuada. Umuada meeting Umuada. In this video, you're going to watch how Umuada judges a misbehaving wife in Igbo land. I'm going to use this video, to highlight the cultures, or the Igbo culture, the role of Umuada in a family. Okay, even between husband and wife in a family, Umuada have their own role to play to make sure that husband and wife live together, to make sure that there is peace and order, there is unity in the family. Umuada. Now, in this video, Umuada judges Chijioke, popularly known as Odogwu on YouTube, and Aisha, the wife, Ijoma by name. So you're going to watch. Okay, I'll be coming in to explain to you of course what is happening for those who don't understand Igbo. Okay, so if you understand Igbo, fine. If you don't understand Igbo, I'm going to use this video to teach you the responsibilities of Umuada in an Igbo family. Okay, so let's go. We are here. See my baby. I can album what now was an Aisha.
ọkwa na nwa nwaanyị ibe anyị ọ bụrụ nwa nwaanyị ibe anyị ọpụta ome na ome ka Igbo si eme ome na ọbụla pụta ome ome Hausa obushi echele ni amara vene me kedu ibe o yiri tụrụ ụzọ wee bịa okwu Umuada ọkwa ni be bịa kpala ọkwa na ọgbal n'azụ ọgba n'azụ nye ọbụrụ na Umuada ka ọ na-abịa na-eme anya ka nzi mara ugwu akwa anyị vụrụ foonu email ọ bụ na ọ bụrụ anyị abụọ ya ibe anyị ka medu Jerry Chitampala. Rabona. Kai ko wale di kesi anudi mo obone maro kesi anudi obone maro kesi anudi even ni na ebe ma nwa mmadu ka ba pusi o mmadu anta sikula ya anuta agwal gi na eje meeting mmadu akpolo gi opo na onu ni kolo anyi iwo be kwa ile trouser gi go si anyi wiseness gi na ana ya ga ya dani yo dey yo nya de dani kolokia ndoka Para ki kosaka ka basa egwu ni bebe gosele ni ma egwu odi ba golo ni golo ka nya de ndoka iwo chocolate non o to ga ibo bala awusa no ta ma ya bu no ya ba ya awusa azulu gi na awusa mo gi na awusa iye ni ku ka ndi awusa ayi no ibe iye me ka ndi awusa ogwa na onya bia no obiri to obiri nki me shio no you can go shut up ayi na chogwa ge keta ibe amali oro Umuada na ekwu ewo bu me kwa ma ki iwe ni be ma ko esibisi Ayi maka wannan iwo kemeli ebele. na tata Wali oza yeme. ka anyị chọrọ ka anyị mali ekpele gị ebe na meeting Umuada ada ezi ama Umuada wee kpọọ gị. pụta nwanne enyi ya ahụ ị na-emeti achọrọ unu asịrị ijebela agụmakwụkwọ ọ na-abụte mbiriji ijebela agụmakwụkwọ ịgwụgoni anyị abụghị ya ligokwali n'enu Abuja ebe nwa na-agụ mana ibe anyị na-achọ ịgwa gị kịta ọ gwara nke mmadụ ka esi anụ Ebe na-akpali anyị. na ebe nke iru abụbụ niile abịasịrị nke iru tara ebe sekpuvi ahụ ọ na-ebe akwa dị gị ka ọbọdụ ka anyị kelie n'isi mana anyị chọrọ ka anyị mali ibe anwe na na-anụrụ ibe kedu ibe ọbịa ka dị gị na-eme gị ọ ga-agba okwu ofu ikwuo iri okwu ofu ikwuo 20 maka na ogologo awala gị nnekwu mmadụ dị nnọọ ha na-atọrọ gị nnekwu mmadụ dị nnọọ chialịnị ka anyị nuke onu ya ka anyị nuo onu Ijeọma na ya bụ ebe na nwatakịrị eme ego panụ ka anyị nuo onu ya anyị mara ibe anyị nu na onu ya ka anyị nuo onu Ijeọma kọkele anyị ka gị na di gị nwa si ebi ka anyị mara ọ bụ na onye na-emegbu gị ka anyị mara ọ bụ na onye nwa na-emegbu ya ka anyị mara gwa anyị Umuada ekene m. Let me start by when I express myself. Okay, na-asụ oyibo rinne. Ịsụsi oyibo ndị na-anụ oyibo anụghị.
anyị na-anụrụ Igbo dịka mama anyị nwa na-anụ oyibo kedu onye ya kọwazịrị ya tụrụdọ nkọwa radarị nwa agbara na-atie n'ibe na-asụ Igbo ya na-anụ Chetarị mwa ọbụla na maka akawakwuo ya na. ka anyị mara ma Chijioke na-emegbu gị ma ọ gị na-emegbu Chijioke tata Ife nchọrọ ikwu bụ nchọrọ ihe maka trọza anyị yi wee bịa amara m na eche m na onye ọbụla nwere ike idres na ọ chọrọ idres wee bịa n'ebe mmadụ maka mmadụ onwe gị. Ovo Igbo a mara asụ ka dress. n'ebe mmadụ ọ pati ga-agba gị na na-eje Ọkụlọgụ. Anyị ji agba klọb. Ọ bụrụ ta ilelelelelelelele ka anyị jebe ama aga ibe. Eyi ga anwa si mo ekwebe yi ga anwa eje. Okwu ibe ọgwa. Ekwebe yi ga anwa eje. Wee sị na ụmụada gị na ngwa na ọmagolo n'akwa wee yiza trouser. ọmagolo akwa ngwa gwabasị anyị ji agịta Chijioke anyị mara onye na-emegbu ibi ya ihe mere mụ na Chijioke ọ bụrụ na ife jiri eji Chijioke tụwara asị o nwere ndị si na Chijioke tụwara nwa ha ime so far wee bịa Asị na gịnị mee? Akụ ejego n'ọgụ ọ bụrụ m ọtụmale ke nke oribi ya. Ejego ọ bụrụ m ọtụrụ ke na-akọbi ya. Ejego n'ọgụ Kega mụ na asị na asị. Kega mụ na asị. Ụmụ nwanne m asị ọ ihe aka mụ na ya na ya n'ụlọ bifo ọ manụ kwedu m ka m kwuo okwu ọ dị ka na-ayị ala. ịchọ ikwu okwu ị ga-stretch ọ tụrụ mmadụ ime ọ tụrụ mmadụ ime ọ ya atụ mmadụ ime ọ bụrụ nwaanyị bụ onye ahụ Anụrụkwa m ya mgbe a. so ọ ife mere then mgbe ụmụ nwanyị ọ watara the girl nwatakịrị 9 years si na ọ di m bụ nna the girl so mụ a ekwetọghị m nwee sị na anyị ga-ejegodi ka eme DNA Isi ekwetara Ijeọma kwụnyelụ ụmụ nwaanyị abụọ si wee bịa be anyị kwụnyelụ fa si na nwa m ka ọ bụ. allow me to explain to them now. Isi ekwetara anti ọdịnwa na ịwọni okwu n'ọnụ n'ọmụada kpọrọ ya o wee bịa otu mmadụ akpọrọ Okwu ebe ahụ bụ iwu ya. wee kwechiri na ị ga-emegodi test ka e wee mee test ka ma na nwa ọta nke di m ka n'ọbụla nke di m ka mara ka m ga-esi wee mee so along the line Oyibo ga-eka na-asụ. ndị amụrụ n'ugwu wee mee test ogbo before emedo test Chijioke ọ bịa na-agbasa m ọgụ na-eme so many things ọ na-asị na ọ na-akpọ m iyi na-eme m na-ama treat m wee wee iwe achịche ka mkpuchi okwu biko wee wee iwe wee weziri iwe wee iwe wee pụta n'ụlọ wee jee n'ikwu nne m jee ebe ahụ ka m jee kuchata mgbapụ ka ọ gbapụ be m wee jee ka m so mgbe e jeziri izu ike na be ikwu nne m Chijioke wee rapụkwa anyị rapụ m na nwa wee jee si na ọ na-eme vacation na Lagos wee banye plane wee na-ekonukọcha nnọọ na-eme ka ihe ọ supozuru ime ya bụ nwoke so but along the line wee kpechie udo wee batakwa wee batazie eje mezie test wee mechazie test ọ bụrụzie na ọ bụrụ the baby awụrụ nwa Chijioke anyị amara onye nwe nwa mana aṅụrị m bụ na ọ bụ na m ekwechiro na Chijioke ka arịdo na-azụ nwa abụrụ nwa ya and Chijioke abịakwa n'ebe jaa m ike si m na mgbanwe onweghị o kwuru nwere atom of regard o nyere m he didn't even praise me in any way but ọ bụrụ dị ya the major aim ife bụ iwe m bụ business mụ na Chijioke na-eme ọmụ a bụ breadwinner ọmụ a bụ na mụ na Chijioke na-eri nri
ọmụ a bụ na ọ na-ekpu eyeglass ahụ fụ ọ na-ekpu ọ na-ekpu bisi ọcha ife a niile ọ na-ego ka ego m ka o ji mmadụ a na-akọrọ ibe ọ na-ebeli di ya ewee mechaa ihe a ego niile na-enweta Chijioke anaghị enye m 1 naira na-eka ndị na-esi m ebe ọbụla m ji ana-akọ isi m ọnụ Chijioke anaghị enye m ego m ji akwanye wivon onye ga-eme ego m ji egote ọgọdọ ọ bụrụ onye nwere ego na-egote ọgọdọ onye bụ eme ego eji anwata eji ego akwa na so ọ nwere ego na-enye m onye abụkwu na ịkpara isi ọ naghị emete sọsọ ihe ọ na-eme bụ n'ezi sọsọ ụmụnne fat ka ọ ma ego nwunye ya na-akpatacha ịmacha ndị nne Chijioke anaghị enye m ego o kwesịrị na-enye m asị nwunye ọ na-anụ anụ ọ bụ na ọ nwunye ka ọ na-anụ ya kụzie ka m mara amara ọ bụkwa na ọ chọrọ ka mụ na ya na-emekọ biznes ya gwa m ka mụ aje chọọ biznes nke m na-eme ọ bụ na o mepere m shop ọ bụ na ọ butik ọ bụ na ife ọ bụ na ndị ike ọrụ m ga na-eme biznes mma anya biznes ọfụma I'm not a lazy girl I'm not a lazy woman m ga na-eme biznes at least mfu ebe ego m dị mana nke a everything bụ n'isi eko na nye nyekwanụ m ego ọ nara enye m ego so ife anyị na-emecha iwe adị m n'obi wee na-ekwujọ na-akọwa bụ na Chijioke na-agba n'ezi ịmụtagokwa nwa amụtago nwa nwoke ịmụtago nwa nwoke ị na-akpọ ya Chijioke onye Chijioke mana afọ ya nụ ajụ ya ajụjụ ịmụtago nwa kedu aba nwa gụrụ nwa gị aba o nwere afa kedu abịa iji akpọrọ mpe ya Chijioke onye agba enwe respect kedu aba nwa unu woto Chukwu ọ metara ịkwụ ọtọ maka na woto ka anyị mali n'ime woto kedu ihe mmiri anyị mali na Awụsa ka o si na ya wee ọ bụ na onye Awụsa ka ịbụ kedu ịdị minu woto onye na-anese ọkwa na yiru they invent names kọwaa anya n'Igbo mba ihe na-ekwu bụ na new things na-apụta every day woto means like woto mean ife buru ibu ife dị nnukwu so woto Chukwu like Chukwu buru ibu Chukwu so ife ọbụla Chukwu na-eweta na-ebu ọ manụ na kwọsị ọ bụrụ m na ya bụrụ nwa ọmụ amụ nwa kwanye amụ ka abịa na Umuada ka abịa na ibe abụrụ ibe mbịara m okwu ọta ebe na-emenwu nuru ya kwọtọ ịlata mmadụ lara anya nọdụ na tebụl iwe ọdịba na-arụ anyị ekwughị ya nwanne nya abụ kwụsie anya baa mba tisie nke iru ibe ka ọnụ na-etiri ya ibe enwebịazịa nke taata udo ka anyị bịara ka anyị kpaa erutegolo anyị nke iru emego ibe kwesịrị ka o mee mana ibe bụ iwe m bụ na ọ sị Chijioke kwana bi venje jo. Ana kpoku di ahoni wa madale mo. Chijioke nwere ọnwụ. Nkuzi ka ya akụziri.
ọ ya kwụsị Chijioke mma agbọghọ ibe gị mma agbala ibe gị mmalị mma aba gị bụrụ ije malị mma honey sweetie love nke m onye na-eme ife eji akpụ ya ahụ mechie ọnụ gị onye mee gịnị ka a na-eme ibe ahụ chelene nwa mmadụ ka ọ bụ anyị anọrọ alịkalịa kọt onye na-egbu egbu na-ekpe ọnụ ya anyị anụgo ọnụ Chijioke na nke iru wee chọọ ka anyị nụ ọnụ Ijeọma tata Ijeọma nwere bịa wee kọọla anyị nke Chijioke na nke iru na-akọrọla anyị mana onye na-egbu egbu na-ekpekwa ọnụ ya na dịte nwaanyị ekpe o nwere ka ihe arara ovu olo na ire ebe ọ gaba n'ilo gị mee ka ime ndị ka ikulu ire m adịrọ na awụwọ adịrọ m na awụwọ ọ ka m mma onye mee nke na-abụrụ egwu ya na ọ bụrụ ya echi niile ọ chọrọ ịtọ n'ọtọ ọtọ ọnụ ka o buru na-aga na ọ na-abụkwala onye gwara ya mgbe ọnụ ya na woto Chukwu unu balị nwa unu na-akpịa papa woto Chukwu ọ bụrụ woto abụ m ka na ịkpọgie ya anyị bụrụ sa ọdịba anyị malịba woto mana ọkịta ịkọwaziri anyị mara yes nọ Chukwu ka i nyere otito ya na stetata dịlegaba ụmụada anyị nụkwu ọnụ Chijioke anyị n'ọnụ Chijioke ka anyị nwe amaziala ibe anyị ya agwa Ijeọma mala iwu anyị ya nye Chijioke na nwoke na-anụ nwaanyị na-enye nwunye nri ọ bụrụ ịgba n'ezu ego ị na-akpata ọniloke na-agbụ ya ka ọ nwee gwa anyị ma nwere onye ọzọ ọ nụkwara n'ilo ya mụada ekele ije dị mma nwa nke nọdụ ka anyị nụkwu ọnụ nwanne gị nwoke Chijioke ka anyị nụnụ ọnụ gị. Yes, so now Ijeọma has defended herself. No be small matter or no be small something. She has told Umuada how the husband has been maltreating her, financially starving her. We call it financial abuse, that the man has been financially abusing her, and that's why she's not happy with the marriage. She even calls the husband by his name, Chijioke, as you've all heard it. And now Chijioke is going to defend himself. Umuada will not allow you to talk to them standing. That is it. You will not stand and be talking to Umuada. So it's Chijioke's time to talk to Umuada, to defend himself, because the wife came and exposed something. There are some things that they didn't tell Umuada when they were complaining about the wife. So like I said, Umuada, they are very powerful. They can be, make you to be scared, yes, but then they are human beings, and they have listening ear. Before they do anything, they have to hear from you. That's one thing with the Umuada. So now Chijioke is trying to say or tell his own part of the story, and that is their family matter. I don't want to continue this video. If you want to watch the full video, you can visit Aisha and Odogwu on YouTube here. That's where the video I got the video from Aisha and Odogwu. You can visit the channel and watch till the end. But this is just to show you how it happens in a typical Igbo family setting. That's a family hierarchy, okay? Yes, all right. So see you. Don't forget, you can always contact me to book your lesson for Igbo language, to schedule your lesson. I am here to teach you Igbo language and also teach you culture of Igbo language. So I will leave my contact details in the description box, so you can contact me for your Igbo language lessons. Thank you so much. Dalorin Nemakisunyana. I will see you again in another interesting and educative video. Thank you so much. Bye.